Ọ dị ma nna ndewo o? Aha gị ọ gịnị? I'm Princess Ezinne. Princess Ezinne Iwu. Iwu onye ebe? I'm onye afọ Majala in Owerri West local government area. Ọ dị mma o nwere case i wetara anyị ọfisi ebe a and anyị eputole that case on to the public about nwa gị na-efu efu. Ka ọkwanụ otu eshirelizie ndị mmadụ abụọ emere arrest. Achọziri m ka inye anyị update. Nye anyị update kpọmkwem. Ị ga-agwa anyị aha nwa gị ahụ. Then nyezi anyị update otu ihe niile si agaga. Nwa m ahụ ka m si Yọchukwu Destiny Okereke Iwu Ala. How many years? All the 4 years. 4 years old. Now, since the case actually bido, yenwe ihe ndị polisi mega na case ha aghọtaga m ya na adịka ha naga aka azụ. In fact, ha naga aka azụ maka ịbịa ihe ha kwuru n'ihu na nke ha kwuru n'azụ aga ha wụ otu. And now side is really the suspect. To the extent that the suspect ha ga-de petition we got to ihe Ụmụahịa na Zone 9. Since that day, ndị Zone 9 na-akpọ anyị sanye bịa. Nna agwa ha na-enwe case nwetara na Zone 9. Ha sị okay ya na-abịa hụ na ha ga-release the suspect. Whereas release the suspect already. Anyị agaro na Zone 9 yesterday. Mgbe anyị garuru na Zone 9. So the IPO nọ nga ha bịa jụọ m otu okwu shiri mee. Ma kọwachara ya gwakwana ya nga anyị shiri gado. Amam na mmanya agalaga tụọ plan with 2 boys. While the first time this case bidoro, enwe mgbe mmanya kwuru na nwa ya gara party. Mmanya sị that anyị na nwa ya nọ n'ime church. Ole onye we onye a kpọmkwem. Ole onye we onye ka because ha mmadụ abụọ so ole onye mmadụ abụchukwu Sunday, tallest known as Dogo. Okay. Yes. Then mmanya kwano Sunday Onyinyechi. Ha bụ ndị Ụmụahịa. Mmanya bịara okpọrọ 2 boys bịada yesterday with family. Cherekwe ka ndị mmadụ ghọta. Ha bụ ndị Ụmụahịa, ha bi n'Ụmụahịa ka bi n'Owerri nga. Mmanya nwoke wu Dogo ibi na Avụ. Mmanya nwoke Dogo bi Avụ but mmanya ha na Ụmụahịa. Okay. Yes sir. So mgbe anụ na-ajụ the boy asị na na ọma ihe gbasara the case na ọwụ ihe akụrụ ya akụ ya efentie abịa kpọbata ya wụọ ya mmiri na ọma mgbe o jiri kwuo na ọ ya kurule the baby. While at the statement o mekiri before ha gawa to Ụmụahịa na orere the baby 2 million naira. Ihe ahụ o kwuru na Tiger Base before ha gawa to Ụmụahịa. Mmanya sị na ihe Chidi ịpịara nwa ya mere o jiri kwuo ya. And all the suspect na nwa ya wụ onye kpọrọ Chimzuroke Iwu no ya wu no as pants no ya onye na-esoro mede business na ndokwa Chizuroke na enyi ya nwaanyị we onye gara to mba nnọ gare the baby. Now kemgbe this thing jiri mee the whole of no Majala niile mana nwa furu and ha makwa na the suspect because mgbakpọ ndị okenye olega na Tiger Base kpọfụta the boy ekwo na onye na Chizuroke soro mede business. Since that day Avụ niile agba nkịtị Ụmụajala agba nkịtị ihe a disaster wu ekwuze ka agagide the suspect ha na-agbara ikpurukpu ka wike cover the case ha chọọ ka eme the boy ka kpọrọ the boy gaa na police ga jụọ ya ajụjụ ha na-akọvarị up na-agara ole even Ụmụahịa gara da yesterday otu ha si emege the case gosiri na the case na ha nara na ego even nwezi onye chọrọ ikwute ezi okwu dị nwa ihe akwugewu na iweta 150,000 naira na ndị nke ọzọ weta 150,000 naira ga-eji bịa Avụ bịa mee ha another investigation then na agagakwa na hotel ahụ. But investigation a Tiger Base emela ebe. Tiger Base emela investigation. Uru Owerri mee investigation. O eburu ha the same file ha mere investigation bugara ndị Zone 9. Ma even so Zone 9 chọkwara ime investigation n'elu investigation Tiger Base na New Owerri mere eme. Yes sir. He mere eme. Since ahụ okay m na-ajụ ha sị ile another investigation ha sị na maka na the boy sị na ọ gara party that 25th nwa m ahụ ifuru na ha gara ebe ha mege birthday party no ebe ahụ ka ha nọ ajụ those 2 boys ha si yes no ha na ha soro ga the birthday party asị ha weta the video ha ga weta phone mmanya ji nwe video na elekwe nga emege birthday na elekwe nwa ya nga those 2 boys asị that na as the man the IP asị okay na he nọ nga na aga na the hotel nga ha nọ mee the party mara ma emere party on the 25th then wetekwe the original video mara ma the video ọnọ nga ahụ ma gwa estate ha awụ ihe m chọrọ ọwụ this boy onye ịkpọ nwa m ya dị m sị egidere m ya n'aka ma sị yes because my 7 years old son hụrụ mgbe o werele biskit nye nwanne ya imekwe njiga report otu nye Owerri ya dị m sị lele m nji hapụ na ụmụ goma
gama tunye Owerri ga repọtụ the matter nsogbu ebe ọlọsara mmadụ ka ọ ga-aga repọtụ polisi na ebe ahụ ka m kwesịrị gị repọtụ mata then from there the boy si na ejikwere kpọtakwa ya na New Owerri chikwe na New Owerri kpọga ya na Tiger Base na Chidi Igwe ewere red pen nye ya si ya sign na were ọgwụ zichaa ya even be ya si ya na okpete hụ na ya mere nke a na ọ ga-agba ya egbe just ha gara nga ahụ tụghachi buarịa okwu niile m gwa the boy si ya mgbe anyị mere call log anọ m ha nga ha were the call log all the family weta 300,000 before anyị weta 300,000 eji mee call log mgbe mere call log ahụ from MTN abịa hụwa na location mgbe niile ọsọ na Abia steeti enwe mgbe location ya jiri Abia steeti or from one health center to another from one location to another mgbe ahụ ka Chidigwe ji juma isi ya isi nọ on the 25th isi nọ Ụmụahịa but lekwebe location gị ijige mgbe ahụ ka Ojigwe esi ya kwuo eziokwu because gị na-ekwu eziokwu otu ihe a shiri mee a ga-eme ya ka Digwe ekwetezi na ya kwurule de nwa mgbe ọ bịa kwetezi na ya kwurule de nwa ajụma ya si oke ele onye gị na-eso mee biznes ya so gị na pants which here my first time ịnụ na aha Chimzuroke wu pants ya bịajụ solo onye ụka pants nsị na ama onye wu pants n'ihu Chukwu n'ihu mmadụ maka Chidigwe were ụtalị pịa m n'aka na ele otu nchiwuru onye avụ na mama onye na-akpọ pants ya bịa gwa m na mpa ya na-akwọ garị masị ya oke na ya hụ my brother nwa my uncle ya si yes na yi na enyi ya nwaanyị ma about the missing child and na ha ma ha onye ha rechiri the nwa ahụ since that time pants agbafuo emechaa gide ya mgbe Chidigwe mere pantị arrest akpọtara na Tiger Base onwe mgbe ọ kpọrọ anyị sadi ama na akpọtala Chimzuroke na Tiger Base ha rụrụ everything finite ha release ya debe na-abịa ekwu na aka ya dị ọcha gwarasị mana mmụọ mana mpịta ihe ọ ma na aka ya ịnọ na ihe gbasara ihe ahụ avụkwa makwa n'aka Chimzuroke ịnọ ya but ha just chọrọ ịkọva up ka asịzi achọghị ka ekwu otu ihe shiri mee ha na-arụrịarị okwu agaghị ewere ego bige ndị polisi na-eme rụrụrụ onye ọ na-eme otu ọbụla o shiri so ya likewise Ụmụahịa gara yesterday ihe dị mma nkọgazi na na ndị Tiger Base na-eme apịa gị ụtalị iwere ike fenti ego ikwu ihe ọ na-awụ gị ime yes n'ọkwa ndị Tiger Base na-eche eme na di anyị izu nna na ha na-apịa ụtalị na ọ ha bịa mechaa investigation ha bịa mụrụ otu ihe shiri mee amarazi ekpe shiri ebido ọrụ now nna jụsi anasị nweta ha another 150,000 naira eji abịaga ha avụ ejime investigation ke ndị Tiger Base mere na ke ndị New Owerri mere with others mere ọwa nzubeghị which ha niile mecha datin chọpụta na truly na mmadụ abụchukwu Sunday wudogo wee onye kwu nwa ahụ and the boy ọkwanye onye kpọ nwa ahụ ọ makwa n'ebe onye rechiri nwa ahụ but duto gịnị mmanya abịala mara na ọwa onye Ụmụahịa were the case wege to Ụmụahịa because ọ ma na o wege ya Ụmụahịa ọ gadịrị anyị izi ịdị na-echi ebe aga ebe ha ga ebe ahụ rụrụọ dị okwu na-abịachi ikpuzide okwu ka ha tọnụzie ya upside down mgbe m gwara unu gaa to kọmishọna unu ahụ kọmishọna gịnị ka kọmishọna kwuru anyị ga-aga meet kọmishọna akpọ Ọla iwu the commander of Tiger Base jụọ ya the commander si even not the surprise mgbe the letter bịara die but na henonga na ga-eweghachita dị okwu back to Tiger Base there since that date na-akwa ha na onwe ha akpọbanye na phone apart from yesterday anyị chọrọ ịga dị Ụmụahịa ka Chidi kpọrọ mgbe anyị na onwe ya agawala agawa na ọ chọrọ ka anyị na ya soro gama to Ụmụahịa since ha kpọbeda anyị se mgbe anyị lekwe ma ọ lekwe another thing. Okay, which means ekwesịghị iweghachite okwu ahụ to Owerri ọkwa ya? Yes, sir. Because ihe mere n'Owerri. Yes, and sir. this guy gawara this suspect dere petition na agawa Ụmụahịa n'Owerri ka obi. Obi n'Owerri, obi n'afụ. Obi n'afụ, but ọ bụ onye Ụmụahịa. Mana ha werele leta this time gawa Ụmụahịa so that ka o nwere ike shinga ahụ lawana. Lawazie, yes sir. Ọ dị mma nsogbu anụ. Kedu ihe ị chọrọ n'aka ndị polisi? Sahem chọrọ wụ ka ha mee proper investigation ebe mmadụ abụchukwu Sunday nọ and ebe Chimzuroke iwu nọ maka mmadụ abụọ ahụ ịkpọ nwa m and hem chọrọ wụ justice for my baby. Achọrọ m ka ha kpọfụta ebe ọla ha kpọsara nwa m ka ha ga kpọfụtara m nwa m ọ ya ihe m chọrọ n'aka ndị polisi. Ọ dị mma. Imeela nụna? Okay sir.